ọ dịkwa mmadụkwo ma ndị ife ha mebigoro eme ya tupu ịzọnye okwu n'ụlọ ọrụ ejije ọbụla gba mbọ fụ ihe ebe na-eme abụrụ ka ọ ghara dị ka maka na ejije juziri ebe niile onye na-anya nwere ihe ọfọ banye ọ na-akọsa ndị mmadụ ego apụta ebe a na-eme ejije gbaa afọ ọkụ kamera ị na-emezi ya onwezi ife ya ahụ dịka Igbo Amaka bụ ezigbote ụlọ ọrụ na-eme ejije nke ọma. Igbo Amaka bụ ya eji mfe amatụ maka na fa bụ pụrụ iche n'ime ụlọ ọrụ ejije ndị ọzọ ya kemgbe m batara n'ime Igbo Amaka enweberọ m nkoropụ obi nene ya n'afọ 2012 wee ruo ugbu a arapụbeghị ha. Ọ bụghị ihe mere nka jiwe nọ na ya bụ maka na enego m anya fụ na ebe na-eme na ha nwere ebe Igbo Amaka na-aga ndị oyibo kpọrọ ya vision ya bụ oku nwere ebe ha na-aga afụgo m ebe a ha na-aga wee sị na mmeso wee ulu n'ebe a that promised land ebe a egwu ha na ngwa ya mere dịka ugbu a gị taa anyị nọpụrụ obere nzukọ n'afọ abụ 2016 iji wee marụ anyị kpara ife dị iche iche ihe nyere aka anyị fụ na Igbo Amaka Production bụ ụlọ ejije bụ nke ga-ebetere aka nwere ụna na ngwa na ngwụ na-abịa oge na-adịrị anya unu gara afọ ebe dị iche iche ndụmọdụ na-enye ndị Igbo ndị na-asụ asụsụ Igbo bụ ọ baghị uru ije si bafa asụsụ omenala fa ọ bụrụ ha kwesịrị ịma na ihe a bụ asụsụ eji wee mụva ya bụ ibe nne na nna ha sụrụ na ọ bụla pụtazie n'oge nke fa gbanwezie ya ịfụzie nwanne gị n'obodo ọzọ ịsụgharịa ya mere ịsụgharịa bekee mana ndị Yoruba ebe ọ na Yoruba fụrụ nwanne ya ịfụkwa ha na-asụkwa asụsụ ahụ ma ọ bụ onye Hausa ebe ọ na-afụrụ ụmụ nke ọ bụ na-eresu ya efu onye Hausa ya bịa nwanne ya bịagutegwu ya ọ na-asụkwarị asụsụ ahụ efu ha na-enwere aṅụrị mana ọ bụrụ ndị Igbo ịfụkwana nwanne gị rapụzi chefuzie asụsụ gị ịsụgharị ya guy how far onwe ka ọ dị maka na Igbo si na onye kpọọ ọba ya kpọkọrọ agbata obi ya ewere ewe merikpọ ya bụ onye magburu onwe ya ka anyị nyere aka ịkwalite asụsụ Igbo nke dịkwara ndị nne na nna ya bụ onye mmụọ nwa kama ọ ya akpụ ya afọ Igbo ọsọ ya junior ma ọchị ibo ya abụọ afọ niile abụrụ kwesịrị mana ekike ara ya rapụzie ekike ji mara anyị nazi akwalitezi ekike ndị ọzọ mba na ọ dịrọ mma na onye marụ oji akwa agwa mara onwe ọbụzaka ọha m n'ọnụ. Rafael Nnaemeka Okoye. Abụ m onye Obeledu nke dị n'okpuru ọchịchị Anaọcha n'ime Anambra steeti.